ma anyị abatago kpọmkwem n'oge ha ji eme omenala na-akwụ mmiri mgbe ndị asị kpọkwuo ndị nke gị ebe ọ bụla ha nọ na gwa ha n'oge ahụ eruo na ya bụ na ọ na-agba ọkụ elekere ya anọ kpọmkwem kwa ụbọchị Fraịde niile ebe a ka anyị na-eti aka n'obi wee na-atọpụ ndị niile ndị omenala bịara abịa kere agbụ n'ime mmụọ kee ha wee anyị na-enwenatata uche ha wee na-asị ha na nke anyị ka mma na omenala Igbo mara mma nke ukwuu maka na ọ naghị abụ onye zọba nke ya ọ bụla ajọ mmadụ nke anyị ka anyị na-azọ dịka ndị nna nna ha si debere ya anyị Chineke ke ha ejiri dozie ala Igbo gboo ihe ọma wee na-eme. Abụ m Chizzy eze mmụọ nọ ebe a takọwala anyị ihe dị ebube ụfọdụ bụ ihe ụfọdụ ndị bịara abịa wee jiri omenala ha na ka ha si ekpere nke ha wee bịa napụsịarịla ya anyị ndị nna anyị ụfọdụ jebe ebe a wee chee na ọka mma. Gịnị ka m na-ekwu maka ya? N'oge gboo ndị nna nna anyị ha ndị na-afụ na mmụọ na-alụ ọrụ ebube dị iche iche. E nwere ọrụ ebube dị iche iche ndị dibịa ụfọdụ na-alụ ọ na-ada ụda maka na ọrụ ebube bidoro na gboo, mana ugbu a ka ndị bịara abịa ji fụcha ka ndị gboo si eme ọrụ ebube ha ihe ọrụ gbasara mmụọ omeemi ha aghọtaghị ha wee sakwa ụmụnne anyị isi ha nọrọ ebe a ihe bụ ụzọ sa isi ka ha bịa kọta nke nna ha kọtọ ka ndị nna na-ajiji ike na ebube na-alụ ọrụ mmụọ dịka o kwesịrị ha na-akatọ ya wee na-eje na nke ha. Mana dịka ọ dị taa n'oge anyị na-abata anị amaokwe gbaa gburugburu arụsị eke amaokwe bụ ya ji ọfọ ya na anị obodo Idedu. Ọ bụ oke ayịma ka anyị na ya nọ n'ụbọchị nke tata. Oke ayịma si mụ na ụfọdụ ndị a na-eje eme ihe amansi a nọ na ha na-abịa esi n'azụ ụlọ ma n'abalị wee bịa ka ha mee ya ha mesara ihe ya anọzi na ebe nke ha n'ebe ha na-ekpere nke ha na-akọta nke ha. Mana na ndị gboo bidoro gboo wee rụgba ọrụ ebube ọrụ mmụọ o wee na-ada ụda na-adasị ụda ike nke bụ na ọ gbara ụfọdụ na yari ha anaghị aghọtazi. Ọ bụ ya mere na anyị si na nke tata anyị ga-akpọ ọzọ mmadụ abụchi enenwe aga oke ayịma na ụdị niile gbaa gburugburu na-ama okwe ka ọ kọwara anyị ka o si ada. Oke ayịma ekele gị. Maazị Chizzy, udo dịrị gị. Ọ dị maka anyị gbapụ ọsọ ozugbo ihe anyị na-ekwu maka ya bụ ọrụ ebube. Ọrụ ebube a na-ekwu maka ya biko ka ọ tụgodule anyị ka ndị gboo si alụ ya maka na ọrụ ebube ụfọdụ na ndị na-aghọtaghị ịma na a na-agbaso Igbo emi ụfọdụ asị na ọ bụ na ha aghọtaghị. Mana ihe anyị na-ekwu bụ ndị na-eje achọ mirakụl na ụlọ ikpere dị iche iche. Ha amaghị na ọrụ ebube ahụ dị n'aka ndị dibịa na gboo na ndị dibịa na ndị ọzọ wee na-eme ya. Ọ bụ eziokwu oke ayịma? Ọ bụ eziokwu kwụrụ ọtọ. Ọ kwụrụ ọtọ ndị ụmụaka na-echighị na eziokwu a kwụrụ ọtọ kwụsị ya. Ndị ụka si nọ otu ọ dị na mbụ ka ọ dị ugbu a otu ahụ ka ọ ga-adịgidekwa ruo ebighị ebi. Ọrụ ebube dị na mbụ ma mgbe ụka na-abịabeghị ọrụ ebube dị. Ọrụ ebube dị n'iche n'iche mana abịazoro ịma na ndị Igbo na-echighị na ashịka mma okwu ashịka mma n'oyibo nwere ka okwu na ede ndekwa ede ndị ọ dị ka eji ejide gị na ị na-ịbụ onye okwu ashị ime gị itinye na bekee ọtọ ụtọ ọ igosi na bekee meziri ihe ha mebiri gịnị ihe na ihe ọ bụla etinye na bekee bụ ihe ọjọọ aba anya aba ome gịnị ụtọ na ntị ọ bụwa ihe ọma maka ịsa hazi nke ha kpatara ndị be anyị ji sịrị na alụ a na gbakwa ahụ ọghọghọ omenala. Ọrụ ebube dị iche iche. Ọrụ ebube dụli tupu amụọ nna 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 anyị ha
malite n'okike ụwa ọrụ ebube dị. Kedu ndị na-eme ya na gboo? Kedu ndị na-eme ọrụ ebube na gboo n'ala Igbo? Ndị na-alụ ọrụ ebube na gboo, because anyị ma n'ala Igbo, ndị Igbo na-esighị na omenala bụ ụka ndị omenala bụ ụka ndị ahụ bụ na omenala dobo before tupu ụka eme gịnị ụka abịa. Omenala ka anyị na-eme, omenala bụ ofufe nke anyị. Ụka a anyị na-ekpe bụkwa omenala ndị ọzọ, okwe ndị ọ bụ gịnị omenala ha. Ndị na-alụ ọrụ ebube a na mbụ bụ ndị nna nna anyị ha, ndị guzowela anyị ngwụrụ anyị nọcha n'ime ya n'ofu n'ofu n'ụbọchị taa. Ndị nna nna anyị ha ya ndị mụrụ ka ọmụkpọ ya n'oyibo agbụrụ nke anọ, ya bụ ndị izizi na-amarụ dị ya na-akpọ o nke ha ga-eji mara ihe a na-eto ụka. Ha lụrụ ọrụ ebube dị iche iche kama na otu amamihe si wee dị n'oge ahụ etinyeghị ya n'akwụkwọ. Maka na ọ bụrụ na etinyere ya n'akwụkwọ, anyị ka na-echeta ọrụ ebube ha lụrụ. Anyị ga-ahụ na ọrụ ebube ha lụrụ karịrị nke ahụ etinye n'akwụkwọ anyị na-agụ na n'ụlọ ogologo dị iche. Ọ dị maka anyị were ya nwayọọ nwayọọ. Ọrụ ebube ka anyị kọwagodoro ihe ọrụ ebube pụtara. Ọrụ ebube dịka o si dị bụ ihe ịtụnanya, ihe na-eme na-atụnanya nke mmadụ na-enweghị ike ịkọwa, nke ndị bekee ndị sayensị enweghị ịkọwa ya, ndị na-enyocha dịka ndị ọcha. Ihe ịtụnanya mere a na-enweghị ike ịkọwacha ka o si mee. O wee bụrụ na ịma na ihe mmụọ na anaghị afụcha ya afụcha, mana ewe ndị ga-eje ewu ebe ahụ ka a ga-eru ife ịtụnanya ahụ emebe. Onye ka m na-ajụ, ọ bụ ndị dibịa na gboo n'iji maatụ onye ụbịam maọbụ onye na-enweghị ego ka ebidogoro ebe ahụ ihe na-esiri ike, ọ gbakwute onye dibịa na gboo ewe ihe ebube, ọrụ ebube dibịa na-alụ ọrụ ya, onye ahụ pụọ ọ na-apụ n'ụzọ ebunye ihe. Maka na ewe ifo anyị na-anụgasị oge a sị na anyị na-emegide nwa mmadụ nọgide ka ọ na-apụ ofu agadi nwanyị pụta bunye onye ahụ ofu ya sị a ji eme ihe dị ụtọ o mee ya ka ọ na-elu ọ bụla ọgaranya. Maazị Chizzy, o were abụ ndị ụka na-abụ n'ụbọchị taa. Ha na-adịsị nọ ọrụ ebube, ọrụ ebube, ọrụ ebube, ọrụ ịtụnanya. Ọrụ ebube na ọrụ ịtụnanya bụ mirakụl ahụ a na-ekwu okwu ya akpọrọ ọrụ ebube. Adị mgbe ọ bụ na ọrụ ebube mere, ọ na-abụ ihe tụrụ mmadụ na gịnị n'anya. Echetara m akụkọ akọrọ anyị n'oge anyị ka na-amalite obere. A sị na oge a nụrụ agha ka a na-akọrọ anyị na ngwurube nna m na ndị be anyị niile gbara ọsọ agha, mana o were ofu ụlọ agbara ụlọ niile dị na be anyị ọkụ, mana o were ofu ụlọ na-emeghị gịnị na-agba ha ọkụ. Ihe mekatara ihe ndị na-anụ ọgụ ahụ ma ndị anyị na ha na-anụ ọgụ mekata ka esi etinye ụlọ ahụ ọkụ, ụlọ ekwere enwe ọkụ. Den o nwere nkwụ a na-ete na be anyị. Nkwụ ahụ ihe eji ete nkwụ mgbe ahụ a na-akpọ ndị be anyị na-akpọ ya mbubo, wee si n'enu nkwụ ahụ mee gịnị daa n'ala. Mana mmanya dị na ya agafuo ịmara aha one ekwuru na agbara ọsọ, bikọs aka mara anyị mgbe agbara ọsọ ka eshikọ. Mana mmanya ahụ dị otu ahụ ọdụ, otu mmanya dị ochi na-anwụtụ n'nkwụ n'ụtụtụ dị ka ọ dị aha one ahụ agbara ọsọ. Ndị be anyị mee gịnị naghachite azụ wee bịa palite mbụba ahụ. Mgbe ndị be anyị nata ụgani agụụ ji, bikọs na onwere ihe dị, onwere eme ebe a ga-ebido agbara ihe niile ọkọ, ma ọba ji ebe niile esi enweta ihe nweta esuri ọkụ. Onweghị eme ebe ọ ga-arahụ, mana ụlọ ahụ onweghị onye metụrụ ya.
ime ụlọ bụ ya obi ndị ichie ewe mee ihe niile chọwa ka a mara ebe ihe dị otu a si wee mee aja anọ bụ anọ obodo Idedi nke a na-akpọ Kayima wee welu agadi nwaanyị wee bịa wee si ndị be anyị unu aghafukwana mmanya nọ ihe ya dosere unu ga-eji wee weta ihe unu ga-eri were mee gịnị wee ike ịgbawa mbọ chọwa ihe unu ga-eme gịnị na ọ sị na ọ bụrụ na ihe dosere unu na unu nata unu ama mmanya ihe unu ga-ebisa aka ha wee bụrụ mmanya ahụ wee bụ na mmanya ahụ ka dị otu mmanya na-anwụta ọfụ ụka si adị ebulu mmanya wee jekwulu ndị were ego wee mee gịnị wee lechi ha ndị a were ego wee gorie ọnụ ego na ọbụla a gwara ha maka na ọ dịrọ mgbe ahụ o nweghị ebe ị ga-afụ ya ha wee were ego ahụ jegotewe nne ha na-eme gịnị ha na-eri ọdị ha mee gịnị ha nọsitewe wee baa n'ụlọ ahụ nke ahụ na-ekwereghị isi ọkụ wee mee gịnị jee n'ọrụ ihe a niile ka a na-akpọ gịnị ọlụ ebube nne mụrụ m wee sị m ụbọchị ahụ ha chọpụtara na abụ ha na-abụ ụbọchị ahụ bụ ọlụ ebube abụ ha mbụrụ oge awa abụrụ abụ ahụ n'oge gara aga ọlụ ebube abụrụ ihe malitere oge ụka bịara ọlụ ebube dị maka na ọ bụ asụsụ Igbo n'ọkwa ndị Igbo nwere n'asụsụ o ji bụ ọ si na chi ha na ha na ha ya bi ọlụ ebube ahụ bi omenala abụrụ ihe ọjọọ ọ dị ọzọ oke anyị ma ihe ọzọ m chọrọ ịjụ bụ ịma na ịrụtụrụ aka n'ihe mere na bụ n'oge agha ewekwa ebe a na-anọgide a sị na-ewe ihe na-eme na ndị obodo wee bịa mee ihe na ihe ọjọọ na-eme n'obodo ndị ọzọ na ha abata na be ha ma ụfọdụ si na oge a nụrụ agha na ka ihe gbachara ebe ndị ọzọ na ndị esi ndị agha abatara na be ha anyị wee na-ajụzi ugbu a ọrụ ebube na ịgwọ ọgwụ ọ bụ ofe ihe ọrụ ebube dị iche ịgwọ ọgwụ dị iche ọrụ ebube ndị oyibo na-akpọ ka mkpu ya n'oyibo ndị oyibo si na ihe dị natural ya bụ miracle miracle ka ọgwụ ihe aka mere ka mana ọrụ ebube site na chi maka na o nwere ihe anyị na-anaghị aghọta n'ala Igbo ndị bịalụ baa welu kwuta omenala anyị kwutorie na odu na anyị na-ahụta omenala anyị asị ikpere ekwensu ọzọ ewere iwe mana ọgwụ dị n'iche n'iche ọgwụ nke m na-ekwu mana ewe ọgwụ ọ na-abụ a na-enye onye ahụ na-adịghị ama m ebe isi abịa abịa kwuta omenala anyị na udu na ọgwụ ikpere ekwensu welu nke ha tụkwasị n'elu nke anyị ahụ nọ ya ọ bụ ikpere Chukwu asị ka ọnwụ omenala anyị bụ Chineke Chukwu okike ọbịọma Chukwu okike ọbịa maka anyị na-eme gịnị ekpere anyị dị ekpere ekwensu ọlụ ebube dị n'iche n'iche ọgwụ dị n'iche n'iche o nwere ọgwụ dibe kechiri ekechi nke ahụ abụghị ọlụ ebube ọ na-alụkwa ọlụ n'udu nke ya mana ọ bụghị ọlụ ebube a na-ekwu maka ya ọlụ ebube ọgwụ na-eme bụ ọgwụ dibe mgbọrọgwụ na mkpa akwụkwọ o nwere onye ga na-aya ọya ebugherie ya n'ebe dị iche iche bugherie ya n'ụlọ ọgwụ dị iche iche ma ndị Chineke nyere onyinye amara ahụ n'ụdị omenala ebute ya na be ha ha baa ime ọfịa Chineke na aja na ndị ichie egosi ya ọgwụ ọ ga-eji zọọ onye ọnya ahụ ebute na be ya zọọ ya ome gịnị o ji ebe ahụ okotochi ihe ha niile ọ bụrụ nke a ga-asị ere ya ọghọọ ya ọ bụrụ nke a ga-asị edenye na mmiri odeye ọ bụrụ nke a ga-esi esi n'ọkụ echichie ya o kerie nye onye ahụ ome gịnị o weta onwe ya ọhụla ebube ka ọnwụ ebe isi na ọ bụghị ịgwọ ọgwụ abụghị ọrụ ebube kedụzi ka ndị gboo si eme ọrụ ebube ọnya ka anyị chọrọ ịkọwa n'ụbọchị taa Maazị Chizzy ekele m Chineke maka isiokwu anyị ji taa maka na ebe a sawụrụ ndị be anyị isi wee luo ọ karịrị akarị anyị wee naghachite n'afịa ahụ ekele m Chineke na ihe na-eme n'ụbọchị taa ọtụtụ mmadụ amatawago eziokwu ana m onwe ihe m na-enene na net ụbọchị abụọ gara aga na-afụ ndị atịrị Jizọs na-asị Igbo ndị atịrị mgbe ọ na-eje Jerusalem ndị atịrị mgbe o kpu ogwu ha na-akọwata na ha bụkwa ndị megịnị ndị na-eme fim ndị na-eme
ihe oyoyo na ha bụ mmadụ, na ha bụkwa mmadụ, na ha bụ ogwe ha bụ Jizọs ahụ. Si akpụzi na ihe yiri ha, si mmadụ efezina ha, mmadụ efezina ha, na ya bụ an actor, mmadụ efezina ha, na ha si ebe a wee kpata ihe oriri ha na-eri ji aja azụ, na wee wetakwa ego nke ha, na egwuregwu ka ha egwuregwu ka ha, na ihe ha nụrụ bụ akụkọ na ha na onwe ha amaghị onye bụ gịnị Jizọs, na onwe onye sewuru Jizọs ihe oyoyo mgbe ọ bịara. So n'ụbọchị taa, ọgwụ otu ndị be anyị bụ ndị dibịa ji alụ ọla ebube dị ụzọ dị ọtụtụ. O nwere ihe a na-akpọ ọgwụ dị n'iche n'iche. Ihe bụ ọgwụ nke na-abụghị ọla ebube bụ ọgwụ nke na-eme gịnị, nke na-eme mmadụ ihe ọjọọ, ma nke eji emegide mmadụ, ma nke eji etinye mmadụ n'ọnọdụ ọjọọ, ma nke eji eme mmadụ ihe nweta ya o mee gịnị, ọ ghasasị ya, ma nke eji afọ onye ahụ siri ike mee ya ka ọ bụrụ onye ahụ na-adịghịzi ike. Nke ahụ abụrụ ọrụ ebube, nke ahụ bụ arụrụ ana, ọgwụ arụrụ ana. Mana ịma na ka ọ dụba oke bụ ka ọ dụba oge. Ihe a na-akpọ ọrụ ebube bụ na mgbe ochie o nwere ihe ga-abụ na-eme n'obodo. Ndị okenye akpọ ndị amụma mgbe ochie, ndị a na-akpọ ndị amụma mgbe ochie. Ịma na ịbịa n'akwụkwọ nsọ akpọrọ ha ndị amụma mgbe ochie, mana ịbịa zụtaba ya akpọ ya ndị dibe. Achọ ị ga-ejekwara ebe dibe anya nzu nke ọzọ, ọ bụghị dibe anya nzu, ọnwụ ihe anyị na ndị eze mmụọ. Ndị eze mmụọ, ihe a na-akpọ ndị eze mmụọ, ndị a na-akpọrọ ya n'akwụkwọ nsọ bụ gịnị? Ndị eze na-achụ gịnị, eze obodo, the chief priest akpọ ya. Ma ndị akwụkwọ nsọ na n'olu Igbo, ndị akwụkwọ nsọ n'olu Igbo kpọrọ ya ndị isi nchụaja. Mana be anyị akpọ ya eze mmụọ ka o wee fụ ụfụ na ntị, ma ọ bụ nwa dibịa anya nzu. Ọ bụrụ nwa dibịa anya nzu, nwa dibịa anya nzu abụrụ ajọ afa, maka na nzu abụkwa na ya ji. Yes, ọ bụrụ ajọ afa. Ihe ndị dibịa anya nzu bụ ndị amụma. Akwụkwọ nsọ kpọrọ nke ha, ndị ọcha kpọrọ nke ha ndị amụma mgbe ochie, dịka Aịzaya. Ha karịrị akarị, Hagai and so on. Akpọrọ ha ndị amụma dịka o si n'ọnụ ya mma Aịzaya wee pụta, dịka o si n'ọnụ mma onye dị ụta wee pụta. Anyị nwere ndị amụma ahụ mgbe ochie na be anyị, bụ ndị na-alụ ọrụ ebube ahụ, ndị dibịa, ndị okenye bịa kpọọ ndị dibịa bụ ndị amụma ahụ. Ha pụta na gịnị, n'ama jikọrọ obodo, ma ọ na obi jikọrọ obodo, anọ ebe ahụ wee mee gịnị, onye ọbụla ebuwa mma nke ya na udo ochie. Ụmụ ndị na-achị ụkpụkpa, wee ndị na-achị ya n'ego ayọ, wee ndị na-eji ugegbe, wee ndị na-afụ ọfụ na-eji ihe ọbụla. Onye ọbụla emewe nke ya, emechie ihe ahụ niile achịkọta, asị na ihe a ga-eme n'obodo ka ajọ ihe abịala ghara irute obodo. O nwere ike achị ka eji eme ọnọchi, ma o nwere ndị Igbo na-akpọ ọnọchi, nwere ndị Igbo na-akpọ elo olekwu, nwere nke ndị be anyị na-akpọ ịchụ ahụ. O nwere ihe ndị be anyị na-akpọ ogwubudo, ejegwuchie egwuchie ihe ahụ. Ndị ahụ na-agagharị n'obodo ama mbata n'obodo ahụ. Then ndị amụma ahụ kwuchie ya, ndị okenye achịkọ okwu ọnụ, ha ekwu onye a ga-eji mmiri, ewetacha ihe ahụ niile, jikọ ya. Ọ bụrụ nke a ga-eke ya, ọ bụrụ nke a ga-eje chụọ n'ụzọ, eme gịnị, evurie. Asị na ọhụụ emekasị na ọhụụ nwa agbọghọ na-amaghị nwoke bụ ihe ga-eji ihe ahụ mgbe a ga-eji na-eje ebe a ga-eme gịnị, edosa ya. Ma ọ nwe nwoke na-amabeghị nwaanyị bụ ihe ga-eji eje ebe ahụ mgbe a ga-eme gịnị, ebe a ga-edosa. Emechie ya ụtọ ahụ jee. Ọ bụrụ na ọnwa ajọ ọya na-abịa n'obodo, like oge a sị na-ewe nke nna mara ka eziokwu ka asị n'ọsọ Chineke ma ka anyị hapụgoro nke ajọ ekwugoro ewere ajọ. Anyị bụ ndị obodo n'ama okwe, anyị zukọrọ ọnụ yọọ Chineke na aja ana, chi onye anụwa na-agagharị ya batakwana na gịnị, na be anyị, agwa anyị ihe anyị ga-eme n'ama okwe, anyị mee ya. Ndị ichie na Chineke gwara ihe anyị ga-eme, anyị mee ya. So ọrụ ebube ka ọ bụkwa n'ọdịnala. Otu a ka ndị Igbo si alụ ya. Otu a ka ndị Igbo si emenye egwu. Ife ọya ahụ ọ gagharịcha ebe ndị ọzọ, mana ọ ma mme gịnị,
ọma mbịa n'obodo ahụ. So ndị dibịa na ndị amụma mgbe ochie otu ha si alụ ọla ebube ma gịnị dị iche iche. Ọ dị mma. Ọ bụrụ na ugbu a ka ị gbanyere ekwurekwu gị, onye anyị na ya na-akpara ụbụbọ bụ ọzọ mmadụ abụchi wa ga-aga. Ọ bụ ya bụ eze mmụọ, ya bụ ọya ji afọ eke alụsị eke amaokwe. Eze amaokwe gbaa gburugburu, eze a na amaokwe gbaa gburugburu ka ọ bụ ya bụ oke ayịma na ni obodo Ideedu. Maka ndị ga-achọ ịkpọ ya na ndosi ebe a pụọ, ọ nọkwa na WhatsApp. Akara ekwentị ya bụ 08068461936 08068461936. ya bụ n'ụkpọ ya ewere ka o si eme unu, maọbụ ọ na-aghọta ihe a na-akọ, maọbụ ndị a na-emegbu. Maka na ụfọdụ bụ ndị na-eje ebe a eje anara ikpe n'ebe o ji ọfọ, ya bụ na anị amaokwe. Onye ndị niile na-esi obodo dị iche iche a na-edoziri ha ikpe, makachasị ndị a na-emegbu na-asị na ha enweghị mmadụ. Ma ọ bụ na-enwe ka o si eme gị, ụzọ gị ghọtazi ka o si eme gị, ije ebe a enenere gị ya. 08068461936 bụ akara eji enweta oke ayịma. Asị m tata anyị ga-agba apụ ya ọsọ ka unu wee jụọ ajụjụ. Cheta na ihe anyị na-ekwu maka ya bụ ọrụ ebube. Ọrụ ebube ndị gboo na-arụ ọrụ ebube, ewe ka esi eme ya na gboo. Mana oge anyị na-abata gwa m unu na eze Ajani, eze anyị amaokwe gburugburu gwara m na ndị a na-akatọ nke ndị ọdịnala na-eje na nke ndị bịara abịa, maka na ha haziri ha wee jiri bekee na-akpọ nke ha afa ọrụ ebube nke ha. Nọ na-abụ ụfọdụ n'ime ha na-esi n'azụ ụlọ abịa afụta ndị dibịa ndị dịka ha na ndị eze mmụọ. Oke anyị ma ọ bụ eziokwu? Ọ wụ eziokwu kwụrụ ọtọ. Eziokwu a dị ka efife oge anya wụwara ada enyi ya ndị be anyị na-esi na-eji ha ọkụ eje n'echiche. Onye ọ bụla ịbụ n'ụwa ji ọkụ jere n'echiche ma na aghụghọ ya, maka na achị na ikpe mara eziokwu na aka azị dị n'ime ya. Anyị anọghị n'ihe aka azị, ihe anyị na-eribe ihe ọghọ gburu, ihe gburu ọghọ bụ ihe okwu ụgha. Ya bụ na ekwubere ọrụ ebube na ihe ndị ọzọ na ihe a ndị mmadụ na-eji amasị a n'ọnụwa na-akụziri ya ndị nke ọdịnala ka na-eme ọrụ ebube karịa ọdịnala nke ewetara anyị ewetara. O doro m anya n'oge agha ka anyị si wee nụ ọtụtụ obodo agbagha ọsọ agha, ọnwa ọdịnala chemere gịnị chebere ha. Like obodo na be anyị eze aga Igbo a na-akpọ ọwa, ugwu eze m ọwa. Obi na-agbawa m. Ma n'ụbọchị taa ndị ọdịnala nke bịara abịagwo n'ugwu eze m ọwa ahụ wee mebie ọtụtụ ihe chere obodo mgbe ahụ. Ọtụtụ ihe ọjọọ na-emezi n'obodo. Ugwu eze m ọwa bụ aja anọ ọwa niile. Mgbe a gbara ọsọ, eze masị ọwa agba n'ọsọ na ya nọ. Aja anọ ọwa si ọwa ndị eze ma ha agba n'ọsọ na ya nọ. Ada ha agba ha ọsọ, onwe nkwere ihe mere ha. Ọla ebube ka ọ bụ. Mana ekele dị Chineke maka o nwere nke a na-akpọ ojezuru mbọ ọyịwa bụ ma bịa ezike ga-ekenekwe m. O nwere nke a na-akpọ ezike ego bụ ma bịa ezike bụ uti na-eke uti. Ojezuru mbọ ọyịwa iru ebe ahụ o ji akpa ka lụọ ihe dịka nchawụ ndo. Oge a na-agbọsọ anya ojezuru mbọ ọyịwa si onye ma ndị be anyị amaghị ndị si ebe dị iche iche gbatara na ojezuru ahụ megịnị n'ọrụ bọmba atụghị ebe ahụ, onweghị egbe gbatara ebe ahụ, ndị niile n'ebe ahụ onweghị onye mere gịnị ihe mere ha, o chekwebere ha. Ọwa aja ka ọwụ ojezuru mbọ ọyịwa. Ọwa ọla ebube ka ọwụ. Mana ọ bụrụ na anyị wa mala ede n'oge dee ya, ọ ga-abụ ihe obodo dị iche iche ọ ga-aba ibulu akwụkwọ ahụ jekwuru ha gụchaa ya, ha na-abịa na ojezuru mbọ ọyịwa ka ha bịafụ ebe lụrụ ọla ebube a, ma bịa n'ugwu eze m ọwa ebe lụrụ ọrụ. Ma n'ụbọchị taa omenala bịara abịa nyere anyị aka sọpres nke anyị tikpochiche ebe ahụ niile, maka na ha ma na ọ bụrụ na arapụ ya na ọla ebube dị na be anyị, omenala anyị na-eme
karịrị nke ha. Mana gịnị mere eji hapụ ha a na-eme ya erukwa ugbu a mana ekele dị Chineke ọ ya ka m na-achọ ikwu na ndị dịka gị na-apụtazi na-akụzi ya maka na ụfọdụ ịkpọ onye dibịa maọbụ onye ọdịnala si ya bịa kọwaa ihe a ọ sị gị na mmụọ agwabeghị ha je gbasaba ozi ọ fụta ya nọọ ije gba ọsọ ahịa maọbụ na ọ baghị uru ije kọwaba ya ndị ahụ ebe obodo ahụ ịkpọrọ ewe ndị ha nyefere ihe a n'aka ya bụ achọ ha n'afọ ha ugbu a onye ka m na-eche ime ka ị mara Maazị Chizzy nwanne anyị bụ pati ọbasi si na ilo dị n'ụlọ dị ka agwọ nọ n'ime ite ohu eme ebe o dosere isi ilo ụlọ jọgburu onwe ya bifo ilo eshi n'ezi bịa were ihe ga-abalị gị na nwanne gị uru o weriri onye ụlọ so wee mee gịnị gbuo onye ilo ahụ si n'ezi ya na ebe ihe ahụ a na-ekwu maka ya na ya na ebe ọ dị ebe anyị ahụ ụmụ ihe ha ji biri onye maka m ji gwa gị na bifo ilu eshi n'ezi bịa n'ụlọ o weriri onye ụlọ eji wee mee gịnị wee bata owe ndị be anyị ụmụnne anyị gwa anyị che na ha maara ihe karịa anyị che na ha gụrụ akwụkwọ bụ ihe nabatara ndị ahụ wee bịakwuru ndị nna nna anyị ha maka na ha ama ogene ha agbajighị mkpịsị onweghị nke ha ma ọkwa ndị nna nna zụrụ ọkwa ndị eji ọdịnala ahụ wee zụọ n'akwụkwọ wee lee anyị wee duru ndị ilu ahụ si n'ezi wee jegochi ha ebe ihe obodo ji ihe na-eche obodo ma gịnị ndị mana anyị bụ ndị Igbo adajụ ụwa anyị ajụjụ kedu ihe kpatara ndị a wetara anyị ndị abịasa anyị isi wetara anyị ihe si ha si na ọka bụ mma ji wee bịa ọ bụrụ n'ime onye izizi ha ji were bụ ebe ihe na-echekwa obodo dị ka ha ji edishọ na ha mee gịnị na ha mendere ihe mebishie ya ka ha bụ n'obodo gba aka ka anyị wee ike ime obodo ihe mere ha dịka ọ na-emezi anyị niile n'anya n'ụbọchị taa ọnwa ike wee ju ebe niile oke anyị ma ihe m na-aghọta bụ na aghụghọ ka ndị a bịara abịa ji wụọ chichita ụmụ ndị ụmụ anyị ka a zụọ ọrụ ha ya ka ha wee mfụ ihe ejezie n'ebe a na-azụ ha ha na-asazi ha isi na-akụziri ha na nke nna ha adịghịzi mana nna ha bụzi ezigbo ihe. Maazị Chizzy ọkwa ịma n'ọnọdụ oge a na-ewetara anyị anyị ji saa anyị isi ka a na-eme gịnị ka ha bidoro goruwe ma mmadụ anyị goruwe ma ihe ahụ ha si anyị na ọ dịghị mma abịa n'aja ana obodo ma ọ na-arụchi jikọrọ obodo ihe ọ bụbụ arụ kwụsị ọ bụghị arụsị arụ na nshi kwụsị ha bịa n'aja ana ahụ asị gị na ọ dịrọ mma nọ nke a ewere ihe edere n'akwụkwọ bụ Baịbụl ihe gị chịrị iyori ma ihe onu maka chapụreti iyori chinye gị were eme gịnị dosa gị ofe ebe kipo bizi ha nachizie je kpọta akwụkwọ ụmụaka be anyị kwa ndị ha fi na ha wara anya ha eje n'ime aja ana ahụ bupụtara ha ihe dị n'aja ahụ lechiwe ha na-azị ha nnukwu ego mana ha ma na ihe ahụ ga-emechegbuwe ndị ahụ ọtụtụ ndị lechiri ha anya ahụ omege gịnị awụchago so ahụ ka ha ghọrọ anyị wee goluchekwe ndị be anyị ọtụtụ ndị be anyị ka ha durukwe chi abịa ka ha gosi ha ụzọ wee were ihe ahụ ha chịtara anyị afe chịtara anyị pen na pensụl nke ha maka na anyị nwere nke anyị nwere nke anyị mgbe anyị na-ede slate na ihe ndị ọzọ chịtachara anyị a niile were kipụ anyị bizi wee duru sọm ụmụaka anyị wee mee gịnị wee nawa be ha lụọ be ha wee were ha mere slave trade. Ọ dị mma achọrọ m ka ndị mmadụ jụọ ajụjụ maka na akụkọ ọkarịrị asị ka hapụ gị ihe ị ga-akụzi karịrị akarị mana ewere ka o si eme gị maọbụ na ịchọrọ ịfụ eze mmụọ na ọgbagwojugo anya maọbụ na ndị bụ na ịghọta ka o si eme gị na mmụọ ịkpọọ ya na 08068461936 ya 08068461936 ọ nọkwa na WhatsApp maọbụ ije na Kpakpando TV ugbu a na YouTube ka ị wee fụ ka anyị si doesịa wee zite ozi nke gị wee na-ekirikwa ihe niile anyị na-eme iru ebe anyị sọbskraịbụ ọka iwee na-afụ ka anyị si eme ya anyị ga-agbape ekwentị ugbu a ka gị onwe gị wee soro wee jụgbazie ya ajụjụ ihe anyị na-ekwu maka ya bụ ọrụ ebube ụfọdụ ndị bekee na-akpọ ya miracle maka na ọ bụrụ bekee niile na-asụ bekee ọ bụrụ ndị ọcha niile na-asụ bekee akara ekwentị ị ga-eji wee tinye ọnụ mgbe ịjụ ajụjụ ugbu a bụ 09097711009 maọbụ 09023111009 anyị na-abịa
ọ dị maka anyị webezi okwu n'ugbu a ịgbadata ya biko ọya kọ n'ọnụ afọ gị na-ebe iche akpọ gwa ya afọ gị na-ebe iche akpọ gbaba otu ekene gị o echere m onye bịa na nke gị oke anyị ma a na-ekene gị ekene m ọ ga-adịrị gị na mma ọ ga-adịrị gị na mma baba otu ekene m unu nwee ike na-agwọkọ ọrịa dị iche iche na asịrị na ndị mmadụ ji iche ụzọ ga-egosi ndị mmadụ unu ga-adị m ụtọ ma unu ga-arụsatị wee chọta mgbọrọgwụ unu ike na-emesi asịrị maka ndị mmadụ ndị obi ọjọọ na-emedo nwanne ha na-egosi ndị mmadụ so ama m unu ume nwa agbaba otu gara agba unu ume m ga-aga ịmata ebe ị nọ nwa agbaba otu nwere ike bịa kpọtara gị ejigoro ekwentị ya kwa iji ekwentị ya ọwa amaokwu ogbugbu amaokwu uti daalụ daalụ maka ihe ndị obodo ha ekwere ha abata etu ugbu a ebe ihe ozo onwezi ihe nchekwa ndị Igbo ndị ụka bịa tụtụ ihe na-emebiere anyị ndị ụka ọ na-adịghị ike ekpere Igbo na-anwụ onye ọ na-egbute ntụ ụmụ ọ dị mma daalụ osisi si na osisi a na-egbusi ndị vileji ahụ oche atọ nke oge ndị vileji ngwa daalụ daalụ baba otu ndị anaghị mkpọtụ ya nọmba akọpụtago m ebe a ọ dị mma daalụ daalụ ọ dị mma baba otu daalụ daalụ maka ndị chọrọ ekwentị oke anyị ma eze mmụọ ọzọ mmadụ aga akara ekwentị ya bụ 08068461936 08068461936 mana ịchọọ itinye ọnụ jụọ ajụjụ nke gị ebe a ugbu a ị nwere ike ịkpọ ọzọ ugbu a na 08097711009 maọbụ ịkpọ na 08023111009 afọ gị na-ebe ishi akpọ gwa ya afọ gị na-ebe ishi akpọ akwa ịma na ọ bụ ihe Igbo ka anyị na-eme gwa na ya afọ Igbo gị nwanne o onye na-anọchi anya Kraịst nwoke ọma ka nwoke ọma gaa n'elu onye na-anọchi anya Kraịst n'Enugu ọ bụ ị na-ekwu okwu esi na o nwere ihe mebiri na-ajụzi ihe anyị na-ekwu okwu ya ndị gboo ha na-eme ọrụ ebube ma mgbe ị na-ekwu okwu ekwubezi okwu ọ bụrụ ozi ọrụ ebube na bụrụ mmadụ o mere ọzi chi nọ n'obodo meziri nke ahụ ọ bụghịzi mmadụ mere ya ị gwara anyị ihe mere ebe ahụ ịma na ọ dị ọbịa ihe dị ka afịa dị iche iche tupu ahịa ọbụla ndị Igbo edobe ya n'oge gboo a na-egburu ya ọbara gị nwa ma ife m na-ekwu a na-egbu ọbara ọbara ihe eke ọbara aghọtaghị m ụdị ọbara nsogbu adịọ gaa n'iru maka na ọbara dị n'iche n'iche ịma na anyị niile metabugo omenala a wee hapụ ya unu chọọ akụkụ iji abụba ihe m na-ekwu bụ na ọ bụrụ na ịsị na mmadụ na-eme ọrụ ebube emechazịa ọ bụrụ onye ike ahụ mere ọrụ ebube emechakwa gị nwa gwakwa anyị na-abịazi bụrụ ike niile eme ọrụ ebube kee ka anyị ga-echi wee ghọta ife a kịta ike ahụ na-eme na-arụ ọrụ ebube ka a bịaziri bịa ree kedụkwa n'ebe ike ahụ nụ ejiri wee ree ya buru ya jewe o nwere ka akụkọ a na-akọ mgbe ụfọdụ agba ya ụgwọ onye na-anya doro na-anụ ihe a na-ekwu enwe na ọzọ ngwada daalụ onye na-anya na-edoro erikwa onye a otu a ndị ụka igwe ihe m siri ime gị ka ịghọta bụ na ike niile ahụ a na-emebu daalụ ka ndị ọzọ tinye ọnụ n'ụka
na-abụrụ abụ bụ ihe aha ka ndị ọzọ tinye ọnụ daalụ ka ndị ọzọ tinye ọnụ ka anyị were onye ọzọ uche ya dị ya njọ mana cheta na okwu niile a na-ekwu ebe a bụ echiche ndị kwuru ọ bụrụ echiche nke anyị na Solid FM ka ọ dị maka anyị na-ekwu ịma na ọ rụtụrụ aka na egburu ọbara mmadụ a na-achụ àjà a na-egbu anụ a na-eme ihe dị gbuo ọkụkọ jiri ya megasị ụmụ ihe mmemme dị iche iche oge Chineke shi Abraham chọrọ ya àjà ọkwa anụmanụ ka o ji chụọ àjà n'agbanyeghị na Abraham chọrọ iji ọ ya were nwa gị bụ Isaac wee mee gịnị chọrọ m àjà mana mgbe ọ chọrọ ka o wenye mma ya elu wee tụkwasị n'ala Isaac Chineke si emetụkwa na gịnị onye ntere mmanụ aka ọ sị na anya n'akụkụ na ị ga-afụ nwa atụrụ mara mma ị ga-eji chọrọ m àjà anyị na-achụ àjà omenala na-achụ àjà a na-achụ bụ àjà anụmanụ mana ka anyị rụtụ aka ịma na o kwuturu okwu n'ebe a na-ehibe ahịa na gboo a na-eme emume ana na gboo ọ ana mmadụ onye chọọ inyefe mmadụ na ana ma ọ bụla ana ya a na-eri ewu ihe a na-eme ebe ahụ ị mara na aka gị apụgo na ana ahụ ndị ebe anyị na-akpọ ewu ana emee ya emee ana ọbụla ndị mmadụ pụta ịma na egwu ụfọdụ asacha ha isi ada ama uche ha a na-agbade na nke niile a na-ekwu ya ụfọdụ n'ime ha na-azụ mpempe akwa efe ha ya n'iru ha daa ụfọdụ ejekpọta onye ga-ada onye ha daa ọ gaghị atinye ọnụ na nke a nọọ na a na-egbu ọgwaghị ajụ ihe mere eji eme a ka na-eme ya ile ana gị n'ime ha ewu ana oge ụfọdụ ịzọgbakwa ya onye ahụ yere ya ọ dịkwa ka ịgba aka Maazị Chizzy na o nwere ihe onye izizi kwuru ọ sị na ndị ọdịnala ha chọchigodo ule okwu gịnị ihe eji etrit amebe nchọpụta ka emebe ọgwụgwụ eji n'ọkarigo mana anyị mara ama na mgbe ochie ọ dịghị n'ime ụlọ ụka taa a na-eme mmadụ ule okwu owogo ma onye isi nchụaja anyị zọkwala ule okwu ka anyị hapụ nke a ka anyị were ndị na-akpọ ka anyị ghara ịga ebe ahụ ọ ka anyị wepụta onye nke a maka ebe a sara ya isi ka anyị hapụ ebe nke ahụ ọ bụrụ ndụ ka anyị na-ekwu maka nwanne anyị ahụ na-efu efu ka anyị maka ga ọ bụrụ ụka ka anyị na-ekwu maka ihe anyị na-ekwu maka ya bụ ọdịnala Igbo ka ihe ịtụnanya ihe ọrụ ebube ekele gị nwanne o daalụ nwanne wabeze gazie gaa n'iru nke bụ eziokwu bụ na polisi bụ echichi a ga-atụ m ụjọ maka na mba ndị eji echichi were malụ nke bụ eziokwu bụ na ọrụ ebube adịghị Chineke na-eme ahụ n'ụwa a dị eme ọ tara alụ bifo ifo onye jụ ọfọ obodo ọ ga-asị a na-edipụta otu ka o ji arụ ọrụ enwekweghị ike ka onye ọchaza nwa bụ eze ole sọ chọrọ ịza ọrụ ebube dị like ndị ahụ nụrụ ọgụgụ gboo emesiri ha batara kọmpleti oso n'ọrụ ebube onye jere na nke arụpụsị ga-enwe iyi ọ bụrụ na n'ọhịa mechiri ahụ ihe ọbụla ndogiri ha oso n'ọrụ ebube maka na ndị oche ahụ nwetara ụka ahụ mechara fụ na arụsịcha ahụ na ọrụ wee gowu ya abịara obodo n'ụlọ ndị mkpọpụ na studio pụta kwụsie ike atụ n'ụjọ na onye na-ekwu eziokwu anyị kwere kwesị ike n'ọdịnala Igbo ada na-eti ya ọnụ na ihe Luis kwuru ma Luis ekwe na nkwado mmadụ lere Kraịst ahụ onye ọbụla na-akpụkụ mmadụ lere ya nara ego tie na nwabeze ka anyị hapụ ka anyị tụọ ka anyị nọrọ n'isiokwu anyị hapụ ya na ọ machakwa ya nwa n'onwe ya ama daalụ oge anyị na-ebido nke a bụ nke onye ọbụla ma ọkwa ndị niile mere ejije gbasara onye a na-ekwu maka ya sị onye jikwa n'afọ ya mee onye efekwana ya maka ebe a na ezinụlọ ụfọdụ anyị egodocha onyonyo onwe onye ọcha ịfụ ndị mmadụ a na-egbusere ya ikpere ọtụtụ obodo bụ ka onye ọcha ahụ melụ ihe onyonyo ahụ ọtụtụ obodo nwere nke edosiri na be anyị mụnyere ya ọmụmụ na-arọ gara aga
a sị na mmiri dị nsọ agbapụtawa n'ahịa mmiri gbanyere na ya n'udu mmiri oluru ọkọchị agbapụtawa ọtụtụ obodo bụ abịa n'obodo ahụ n'ebe ahụ alụsị kwụsị na-eche obodo dị abịa ndị a na-asa anyị isi bịakwa evufie wolu nke ahụ nwoke onye ọcha ahụ mere onye onyonyo ahụ kpọọ ya dosa ebe ahụ. Afa gị na ebe isi agwọ biko. Daalụ nwanne Ikechukwu. Ọ ga-adịrị gị mma. Nke bụ eziokwu bụ na ihe mejuru mgbe kwesịrị ihe mejuru ọhụrụ mgbe ihe ka dị mma. Tụleji mbụ vit na bend lokal gọọmenti ịmanọgide ịdatọrọ mmadụ n'obodo m. Onye tọrọ mpa m sị na mgbe ha gbara ọsọ enwe ebe a na-akpọ ụkpa mma ma anyị lụtara ha nọtebe na-eshi ma họteelụ elekibishara arụ mpa mgbafụrụ agbafụjere join amị na-ata afụfụ ha nọrọ de mgbe anya dị nwoke na-ata were ego na-ego esi a ego nweta ma na-anụ ọgụ ndị ọzọ na-anụ ọgụ ndị ọzọ na-eme biznes ọkwa ebe a mụrụ mma na-akpọ ụmụ okoro ahụ ma atata mgbe eche freja ada-aba na mmiri ha ga-ekute mmiri ruo ị ga-afụ agwọ dị iche iche ọkwa ndị kọmuniti ọbịa ga-abanye de agbaratịrị Biafra wọ na katapila na ga-aba eme enyi ma atata ebe a ka dị ụtọ a ụmụ ya niile bụtara ihe obodo ji na-eche nwa Chineke nna kenye anyị mekpọrọ m na adịbịa n'ụka wasef na achịrọ n'ụka na-agazi ma achịrọ na omenala mụ na kenye ka a ga-agbaga ihe na ụmụ ọrịa na-arịa anya na-enye m nsogbu mana ihe amache ọnọdụsi ndị ọtụtụ ofu mkpụrụ osisi m na-ata ma mkpụrụ osisi bụ nta ya na isi na-ata ụmụ ụka na-atazi m ọkụ ntụtụ kama ego na-esende ya m na nwoge na so ihe m na-arịọ bụ ụmụnne anyị dịkara emume ha ji ike na-achọpụtara anyị n'ihe a jikọ ọtụ nche ma ihe ndị ha niile efe jitaga anyị ụzọ emebe ọ ga-agbaba ọnụkwa mara ya na Chibakto tradishọn bie ndụ ka nka. Daalụ onye ọbụla na-agbado okwu kwunu mebe nchọpụta chọpụta gbazie na-ahazizi ya. Afọ gị na ebe ishi akpọ ekelekwa gị nwanne ndị ka ime biko gwa ya afọ gị na ebe isi akpọ isi ebe ngwa ị chọrọ ịjụ ajụjụ kedu ihe nke ị chọrọ itinye cheta na okwu niile a na-ekwu ebe a bụ echiche ndị kwuru ya ọ bụrụ ọgwụgwọ ndị a na ihe anyị na-ekwu bụ ọrụ ebube ka anyị si eme ya na gboo nke a bụkwa ọrụ ebube ka ndị gboo si eme nke ha maka na o nwere ihe akwụkwọ nsọ kwuru ọ sị mgbe onye ekpenta bịakwutere onye ozi na akwụkwọ nsọ sị jee tụba onwe gị na mmiri a ugboro 7 gbapụta ọkwa Kraịst sị tụọ onwe gị na mmiri a ugboro 7 na ị ga-ahụ ọrụ ebube o jee tụọ onwe ya na mmiri ahụ gịnị ugboro 7 pụta ekpenta ahụ bịa na megịnị ome ya onwekwa onye ọ si chi aka na ala megịnị onye kpuru isi mete ichi aka na ala mete n'anya gị na ị ga-ahụ ọrụ ebube o mekwe ofu ihe ahụ ọfụnwa ụzọ so ọrụ ebube ka ọ bụ mmadụ jere n'aja a na-arụchibe nna ya eyere nshi eyere poizin arụchia gị jee na mmiri na-asọ asọ dị na be ha gụkulu mmiri ahụ megịnị nwụọ ọnwụọ nchi ahụ dị ya poizin ahụ mmadụ yerie ka ọ wee nwụọ dị ya na megịnị ọnwụọ ọ bụ ọrụ ebube ka ọ bụ. Afọ gị na ebe isi akpọ afọ m chiesa ọnụ onye isi oga mgbidi onye dị n'udi na mma ofu udi a na-ekelekwe apịtị nwanne ọ ga-adịrị gị mma ọ ga-adịrị gị na mma nwanne m so anyị bụ omenala anyị ga na-emechi na-eke na-akwado na nke na-aga n'ihu ọ ga-adịrị gị mma ọ ga-adịrị gị mma afọ gị na ebe isi akpọ afọ gị na ebe isi akpọ nwanne ị ka nọzikwa ya dịka obi na-ewetara gị igwe kpọghachi ya azụ afọ gị na ebe isi akpọ anyị ekene gị gwa ya afọ gị na ebe isi akpọ ngwa gaa n'ilu ngwa jụọ
ma uta ya mo ya ni yoko na gịnị mere ghọta gị ọ dị mma ka ọ sazie gị nwanne m nwoke ịchụ ahụ dị n'ọtụtụ obodo anụ mgbe a ga-eji achụ ahụ abụ n'ọnwa anyị na-abanye ọnwa anyị na-abanye bụ ọnwa asatọ nke na-eso bụ ọnwa itenaanụ nke na-esote ya bụ ọnwa iri ma nụ ndị Igbo eme gịnị agba ahụ ịchụ ahụ bụ ihe ndị gboo ihe ndị ochie dose na ba nna m mgbe anyị na-achụ ahụ anyị na-achụkwa ahụ n'ọnwa Ọgọst ya n'ọnwa abụọ ọnwa asatọ na-abịa anyị na-achụ ahụ mgbe ha ji eme bụ ụmụ agadi nwaanyị bụ ihe na-eme ya na be anyị bi ọ na-akụ elekere 4 nke isi ụtụtụ ha pụta na-eti ya ka mkpu wolu nka kpịrị azịza o were ya na azịza eji aza ya ka wolu nka na ihe ndị ọzọ ha na-eji vileji ọbụla eshi na saịdị nke ha napụta na-eti ọwụfụwago ọwụfụwago ọwụja ja achụkata afọ a eluo na ajọ ọfịa nwere ebe a na-akpa ajọ afọ mkpọrọ ejeme gịnị chụba ya ebe ahụ ha tụbacha ihe niile ha ji wee mee gịnị ha ji wee mee ya ma azịza ahụ ebe ahụ achị na ọnwụ ka a chụpụrụ n'ahụ ahụ na ahụ ọzọ ahụ abịa ka ọnwụ ghara ime gịnị eje ha mechie ihe ahụ abanye n'ahụ ọzọ ọwụ eme gịnị ọwana ka afa gị na-eme iche akpọ ọrụ ebube na-akpọ n'ụbọchị anyị na-eme ihe gbasara ebube ebe ka isi akpọ ọrụ ebube mgba tinye ọnụ bee ya nkenke ọnụ nke mba na-esi na ọtụtụ ndị pastọ ọtụtụ ndị mmadụ emeghe amaghị ogbubiela ka anyị were ya afa gị na-eme iche akpọ agbanwe tinye ọnụ n'okwu isiokwu m olu dị na mgbede amaka ọ bụ ezigbo ihe ma ọ bụrụ oge ekome omenala a na-ekwu okwu na Igbo amaka na vileji anyị na-agbatịrị oke o nwere ihe ndị anyị na-akpọ ugbo oji atọ ọ dị atọ ugbo oji ihe si ike maọbụ na o nwere ihe a na-achọ achọ n'obodo enwe onye na-eme anya n'ọnya nwa mere ihe ahụ ekwughị ha n'okwu ọdịatọ ugbo oji ahụ onye ahụ ga-esi na-azụtachuo n'ọnya nwa mere ihe ahụ maka na ọkpa dị ire ihe m ga-ekwu ya n'ala amata idekwa na chọọchị ndị chọọchị nwekwuru omenala ihe si ike ha ga-arụ omenala nke ndị ụka a na-eji baịbụl eme nwere ka ha na-eji eme ya mana ndị ụka anaghị eme maka ọrụ ụdị ihe ahụ dị n'ọrụ ihe ọbịa na-ere n'obodo kwesịrị na-eme ngwa daalụ oge na-asịzi anyị kwarapụ ndị ụka sokwa na-emekwa anyị ihe niile na-eme soro anya omenala amata atụ ndewo daalụ ọ dị mma ewere ka o si eme gị ka o si anya gị jee n'ebe onye ma ihe ekwe na-akụ onye a zụrụ ọfụma ma ihe ekwe na-akụ maka na nke bụ eziokwu bụ na ka ọ dị na omenala ndị bịara abịa ụfọdụ ndị mmadụ bakwara ka anyị na-asị na-akwalitebe omenala ndị adịgboroja jukwara eju wee na-emebi afọ omenala ugbu a ụfọdụ asị na akpọrọ ha ụfọdụ asị na ha bụ mmiri nke ọzọ na mmiri nke a kpachala onwe gị anya tupu ị na-abanye n'aka ndị nnapụ ewere ka ahụ si eme gị ije na ndị dibịa azụrụ azụ enecha gị anya ọfụma ọ bụ dibịa bekee ọ bụ dibịa ọgbara ọfụ ị họrọ nke ka gị ma bụrụ ndị ama na azụrụ ha ọfụma ka ị ghara ịdagbure na ihe a ọzọ ndị chọrọ ịkpọ ọzọ na ose ebe akpọ ugbu a unu ga-akpọ ya na 08068461936 ọ nakwa na WhatsApp unu kpọọ ya na 08068461936 ya bụ 08068461936 ọ bụ ya bụ akara ekwentị oke ahịma ọ bụ ya bụ akara ekwentị ọzọ mmadụ abụchi waga aga ọ bụ ya bụ akara ekwentị eze anị amaokwe gbaa gburugburu ya bụ oke arụsị o ji ọfụ ya ya bụ arụsị ka amaokwe ka ọzọ ji ọfọ ya ewere ka o si eme gị ma ọ bụ na na-emegbu gị ndị mmadụ na-eji ikpe ebe a na-ejikwa achụtụ ajụjụ dị anya ọzọ
biko na mpịacha okwu gị oge asị gị kwarapụkwa kedu ozi ị ga-agwa ndị Igbo ewe ndị soro gị mebe nchọpụta ihe m na-agwa ndị si anyị mewe nchọpụta bụ na ovu si na ike dị n'ọgbụ kpatara ovu ji egbu agwọ. Ihe m na-agwa ndị si anyị mewe nchọpụta bụ na site n'ihe aka nke Chineke na ndị na aja ala na ndị nna nna anyị ha ga-enyere anyị aka anyị ga-achọpụta mana onye na-aga nke ọ na-aga ya makwara ebe ọ na-aga maka na ngwere makpụrụ amakpụ karịkwa ọ wezụkwa ndị ji ike na-abanye ma dịrị ịbụ eze mmụọ wee ndị na-eji ike achọ ka ha bụrụ dibịa wee ndị na-eji ike achọ ka ha bụkwara pastọ makwalụ nke bụ nke makwalụ nke bụ eziokwu makwalụ nke ị na-aga mana ihe anyị na-achọ bụ ka ọ dịrị Igbo mma ka ọdịnala anyị na-eche anyị ka ọ na-aghachite azụ na ihe ọjọọ akarịa ọnwụ akarịa mmegbu mmadụ akarịa na anyị chọrọ ka omenala anyị na-aghachite azụ Igbo ọ ga-adịrị unu na mma. Daalụ. Jezie na Kpakpando TV na Facebook maọbụ isobe m Chizzy na Facebook maọbụ ije na Kpakpando TV na YouTube ka iji efu ihe anyị niile mere na abụ ihe ọzọ kwuru ebe a ka i wee na-ezite ozi nke gị ọ ga-adịrị anyị niile na mma. Bụghara ọnọdụ ugbu a Ajịbọ anọrọ n'ọnọdụ Oziọma Ejiofor ka ọ dịnụ. Ajịbọ